Igbo ndị ọma, ekene m unu. Aha m bụ Chioma Nwa Ada Igbo, onye nke na-ewudo n'akụkọ ụwa. N'akụkọ ụwa anyị taa, mụ na ada nwaanyị onye nke a na-akpọ Adaeze ga-esoro wetere gị. Isiokwu anyị n'akụkọ ụwa taa wụ omenala Igbo, nke anyị ga-agbakwasị ụkwụ n'elu taa wụ nke gbasara ụmụada, ụmụ agbọghọbịa ndị na-etolite etolite a na-akpọ egwu Christmas. Ha gwara m egwu Christmas gba ya ọfụma, ị nwere agba mgbe ọ na-akpa anyị rịrịrị. A na-eme n'oge oge afọ na-agwụ, n'oge Christmas. Ọkwa ichetere na enwere ahịa ụzọ anọ: Eke, Orie, Afọ, Nkwọ. Ndị obodo dị iche iche na-agba Christmas ikeghe ehi ahịa ha. Ahịa ka anyị wụ nkwọ ụbọchị na oge ehi nkwọ ụbọchị na-agba Christmas anyị na ụmụ agbọghọ bụ ibe anyị ndị ekwekọtara igba egwu Christmas ga-ejikere otu ada nwaanyị ji ejikere, otu ka anyị na-eji adị, otu ọ dị otu anyị. Mgbe ụfọdụ o ji awa otu akwa ahụ maọbụ otu akwa dị iche iche pụta abụọ, mana ha abụọ ga-ekwekata ya. Anyị emechi isi anyị, kpaa ya, bịa mezichaa ya otu ya ma mma. Ọkụrụ otu o ji ma mma, ihe otu anyị na-eji adị mgbe anyị chọrọ igba egwu Krismas. Anyị si n'ọnụ ama gafere ọnụ ama ọzọ na-agba egwu, a na-agbara anyị ego. Ndị ụfọdụ ga-enye anyị osikapa, ụfọdụ enye anyị mmiri na-atọrịrị, anyị aṅụrịa lama. Otu ka anyị ga-eji mee n'ahịa dị iche iche. Ehi Eke anyị aga ebe ndị Eke gba Krismas, ehi Eke. Ehi Nkwọ anyị aga ebe ehi Afọ anyị aga, ehi Orio anyị aga. Anyị gbachaa otu n'ọnụ ama niile dị iche iche n'odi obodo dị iche iche gbagha Krismas ka ehi anyị achịkalatacha ego niile kee ye, onye ọbụla enweta ego kie. Ụmụ nwoke ụmụntakịrị ji agbakwa n'ekpo. Ha were ekpo mechie anya ha, ha hụ ụmụ nwaanyị n'ụzọ, ha were apịpịa chụma ha. Anyị agbalaghacha obi ụtọ. Ihe wo otu anyị jiri too. Nne na nna anyị menye were kwenye kpa anyị n'aka. Awụ na ọ nọziri anyị n'aka ugbu ịkụziri ụmụ anyị otu anyị jiri too, omenala anyị, ihe eji mara anyị. Ọ na-enye obi ụtọ. Ọ na-eme unu na-aba na-aga. Nne na nna, biko ụmụ gị amara n'aha omenala anyị, amara n'aha asụ Igbo. Kpọtụrụ nwa Ada Chioma n'akara ekwentị ọ ga-ahafụrụ gị mgbe ọ gbasacha ozi ka o nwee ike inyere gị aka kụziere ụmụ gị omenala Igbo anyị, ka asụsụ Igbo anyị hafụ ịnwụnị mana na-eto na-aga. Ndị be anyị, ọkọ ha anyị n'ọnụ. Daalụ.